your privacy and abide by community guidelines. Okay. Good morning. Good morning. Good morning. Is wine by now. Biana. Biana ụmụnne m ka m gbuo kele nọ na nkenke. M ga-egbu ya na nkenke. Yes. Good morning. Good morning. Good morning. Good morning. Good morning. Ụmụnne m ndị m ji aba mba. Ndị si m gawa ma atọla ụjọ na ha so m n'azụ. Yes, so ndị Chukwu nọnyere. Ndị ọma. Good morning. Yes. Awela. Hey, Amuche m Joy. Hello, good morning. Onye nwa Chukwu. Beautiful mommy triplets. Good morning. Thanks for joining. Peace. Yes, sir. I go from Bano on the line with you. Thank you. You're welcome. You're highly welcome. Sitan Joe. Oh, Rashida. You watching from South Korea. Amucham Joy. Nemoloto Noro. Bunemona Biarole. Yes, sir. Emmanuel Wizu. Yes, so Emmanuel Wizu. Hi, yes, so Mama Ejima. Good morning, Wunemo. Watching from India. Wow. All over the world. Another planet. Yes, so Korea Abila, India Abia. Yes, so Munnamalotonoro. Olivia Thomas. How is our babies doing? They are doing fine. Munnam Hameg of Mao. Hakamika. Hakamanda. I am glad I could join you live today, Chai. Thank you so much. You're highly welcome. You're welcome from Canada. Wow, oh, you want to go Canada? Oh, ndị ukwu na-abịarụole na-awela Chineke nna duwere m ọnụ. Wiz USA. Hey, Chineke. Ndị ike ebe niile. Ndị Igbo anyị kele ụwa m ọzọ amawa onye Igbo. Ụwa m ọzọ amawa onye Igbo. Yes, ụwa m ọzọ lekwa m na-elekwe. Ma ọ ga-amụ m ga-awụ onye Igbo. Ana m alụ. Bịala ha sị hala m na mwepụta isi nyuo ose ebe ka m na-ebe ha sọ mba ka m chere na line ndị Igbo. Victoria Chiomi, good morning. My asa udogo ewu ụmụnne m. Hi, Joel Lokorie. Thank you so much, Victoria Chimomi. Okay, let me pause it a little bit. Wine Banaha is triplets. Kelechi Peace Agogo from Barnaba reside in USA. Wow. Thank you so much. They are doing great. They are doing good. Hakamondo. I was watching your video while I was cooking before I saw your live. You are doing a great job, my sister. Thank you so much. Thank you. Your support is everything. Support unu okwu mgbudo obi, okwu ịgba ume. Yes. Ese nwamba nọ awa ihe ikwuru ikwutere ya kwụ n'ebe ikwu ọ nwamba nọ ekwete m na kelugbu ene. Ele ihe ijiri si onye ekwere, ele ihe iji si ụmụ okwu ndị a na-atọ m. Yes. It makes me to feel so good in my world. Chichi Beke. Chichi Beke. In fact, come up people. Emecha message kanko. A message drop for one certain time. Go ya. I may reply. Message zugide message aga n'ala.
mere na m ebere ọ dịrị m izi eziokwu ọ dịgara m izi atọ but I gotta do it. I'm hooked to you. I enjoy Imo dialect though. I'm an Ambrian. Anambrarian. Ndị isi Igbo, ndị Anambra, ndị Diọkpara. Ọnụ na-ama ndị Anambra wụ ndị Diọkpara n'ala Igbo. Isi nwa iri, yes. Ọhịa ike ukwu ji karịa ebe ha nọ. Ha bụ ike na ihe niile. Isa na-eme eme mgbe onye Anambra pụtara a ga-ama ọtọ ga-arụ gị sawa ego ka iji mgbe onye Anambra pụtara eleruo ha anya yes akwụ ha n'azọ ndị ji abaga yes ndị Diọkpara ha ebute ụzọ a na-esoje ha yes osogo Diọkpara dịka ọwa Abia steeti yes after Anambra Abia steeti yes maazị nwoke nwoke atọ na nwoke mma ụwa iwu mmeri onye na-ekweghị ike agbasara yes nwanne ka eji aba nwanne ka eji aba yes ịbịakwa na ndị pụta ike n'ala Igbo ndị Igbo ji aba ndị bụ mbi ndị bụ akpụka kpọwakwa Anambra gị bịa na ndị ike ukwu ndị isi ọwechi ime ya taa ndị na-aga ekwe ekwe ndị ga-apụta n'ụkọtụ ha ekwu otu n'ihi gị kpụta ya sele ihe kwuru n'ụkọtụ ha eripiti ihe gị kpọ ha n'abalị n'anya ụra ha eripiti ihe kwụrụ na ihe ha kwuru kpọwa Abia steeti ndị a shiri ike ha nwere very thick skin ịsa nwa echi ha sọ washi n'ọka hey ndị Igbo onye ọbụla Igbo emu mpaghara Igbo niile nwere ihe ejiri gọzie ihe eji mara ha mana n'ime ihe niile ụmụnne wu otu Igwebike o rukwere n'afọ nne onye nwere nwanne na-ekwe ekwe ọ dị stubborn ọ na-ekwe ekwe nwanne ha na-ekwe ekwe ịkụ gbawam ya mapụta sọwọ nye tikwe n'ekpere enwekwara ndị kwetege n'ihi ahara ganọ nwanne onye eze onye ike ukwu ụmụnne na-eji aha ya alafere yes ọhịa Britain ji lechaa anyị lege ndị Igbo so no we gotta divide them don't know what that means to divide brothers in fact inwetele ha mana ime ha apụọ gata ntị enwebi iji aza agaja ime gị na ụmụnne m orukwe n'afọ nne m ụmụnne m ọha ka ga-ego eji ọgị ka ha eji ọgị ka ha na ihe niile unu unite ya together enwe onye unu ga-awụ mgbidi shiri ike na onye iro na-aga etiwali biko kwekwara onye ihu kpọkọta ya gora nwanne m ọsọ ihe nwanne m mere mete ihe ekwele gakwuru nwanne m ọwụ na ihe o mere mete gị na-egwe ngam unu kocha na-edozie mana ekwela onye ama gwa ihe nwanne m mere na kana omete ha shọcha nwanne m mee ọfụ let it go ekwela onye ama gwa na ihe nwanne m mere ma ọ kwesịrị fụ ọfụ ma ọfụ let it go ma ọfụ ekwele ha bịa ala sọ ihe nwanne m mere makwa ihe nwanne m mere ọrụ ala ihe o mere ashọcha ma o meghị ọfụ ihe iriri ji nwa gị na nwanne m kakwuru nwanne m si ihe ime ekwere onye ama gwa na ihe nwanne m mere na ọfụrụ ọfụ na nwanne m na o megidere m ihe nna m ọnụ kere ma na nwanne m megidere m a na-arịgharị ebe unu sewe ha lakpo na-achị turn it entertainment nwanne onye eze onye bara aba nwere ike ụmụnne erijugo afọ mana anụ na onye ahụ enwere ma onye ṅụ hapụghị alụshila n'ihi na enwere ndị kweta gị n'ihi ya gị na elekere ha tara ṅụ bikos gịnị naanị na-ewu nwanne onye ahụ ebupụtara nwanne ṅụ onye ṅụ gịnị abụọ bikos onye ṅụ ma onye ṅụ hapụghị ya otu ụbọchị ọ ga-akụcheta na nwanne na ụlọ okpuru aha ya gawagodo na ọ ga-adị mma ụzọ dị anya adana taa adụla taa abana taa echi ga-arụ mma ụmụnne m ọrụ m asụ egwe m ekwuchana gwa hapụ ịgwọ na ihe butere m tupu m aga n'okwu m biko ọ na-ewere iwe ewuru di m mgbe ya sele ya ahụ na-agada di m mgbe ya sele ya ahụ na-agada harawadara na obodo ọ na-aga aghọta ndị hapi na-ekope ma kora n'ọnụ ihe mere nọ sị na m kora ọnụ na m nye ọnụ olu ya m na-agwa ọnụ were nnọọ ntị ṅụọ ya n'ọnụ mgbere m ọka gbuo ọnụ na ntị
n'ihi na ihe ikwu na-amaghị ibe ezi ya. Yes. Mana tupu m aga n'okwu m, achọrọ m iwere ohere kelee ọnụ ebe ọ pụrụ iche, kelee ọnụ ebe ọ dị ukwuu. Mgbe ọbụla ị nwere okwu, God will come true for you. Ị ga-ahụrịrị somebody ga-asị ọ gịnị ka o mere. Even if the whole world gangs up against you, there must be one strong man whose voice people will tremble at, and that voice will ask one question: what did this person do? And ajụjụ ahụ ga-ekerepụrụ ihe niile onye iro n'ime ndụ gị. N'ihi gịnị? Ụmụnna anyị from all walks, far and near, and of different dimensions, ha bịa bute otu o shara ha, facelessly, without arguing, without asking, why mbano, how come? Sometimes akụkọ ndị a na-arịcha ka fiction. Ụfọdụ bịa ha onye na-ajụ m nwa mbano, ihe na-agụdo ọ na-emede eme nlekiri onye ahụ. Ụfọdụ bịa ha sị ya ọ taa ka ifoloro nwanne m nwa mbano. But then understanding differs. People who question things, people who ask questions, a lot of questions indeed, na-ewepụta that explanation that will spread out, bring other ones who have not asked, but deep down in them, they are asking the same questions. You are not answering to that person or to a lot of people. Now, ofakazi m nke nwa mbana n'aka, mana ogene ka m ga-eme. The truth is that how do I even come up to stand and start telling stories if they didn't happen actually? What time do I have? A mother of triplets. They are not the only kids that I have. I have another one, at least 4 children. I'm a wife. I have a lot of things. In an order now, call here a novel every day. Come up with but then again, mepe my WhatsApp, mepe my DM. Because all na when they juga number mo wamba no number ngo biko eweliwe. Number mo na my bio. Mana ewepụla m ya because gịnị? Messages ndị ka batara bata, videos ndị ka apilere, voice notes nnakpa baka wacha. People keep calling. And akpọ ụfọdụ nna asị ha drop message. Ụfọdụ drop ha na-ele anya na m ga-reply ha taa n'echi. Under 1 week, 3 days, 4 few days. Man, I'm sick. I'm treat when they battered before them. Okay, take a lot of time. Kaga happen. I was more callers. Can I check him on earlier messages? I can come in the we're in a motor share home. I'm gonna go there one after the other. Let me go back to where I was before. Because when the mogadro no nama, come near put I hang on. I'm marrying on. Uni or no. Onye n'uche ya na-atụ asị okwu ahụ na-ekwu ya ya na-ada anụ ọbụla na-ekwu obi ya. Madam ekwele, madam kwere, madam ihe decision gị dị mma kwụrụ n'ebe ịkwụ, madam no, madam ekwesịkwa na ịgbaghara, ọga hapụwawa, ọga biko hapụwawa, ọga dịka ka m dropụrụ yesterday. Nwere ike a lot of people ahụ be biko video m dropụrụ yesterday na gị ga-browse nwa mbano, go to the current video ahụ ya ọ ya nọ n'elu, the recent one. Video yesterday gbara manya mmiri ihe nwanne mere nwanne bara ihe m ji bịa ebe a taa ka m gasịrị nke m nọ n'elu ya. Enwere video m drop on the 19th of July. Video ahụ, the title of it is what is this thing between my wife and then ... What is this thing between my wife? A type or gonna content here type or what is this thing between the videos? Well, you can check the dates or a post in 19th July. 19th July. Video ahụ maka ndị na-ahụbeghị that video. Gbasara nwanne anyị nwanyị she nọ n'obi ndị jiri arrogance and pride mere pillar. Ono mahadum
akwụbere ha yo nne na nna ya kwụbere ya ụgwọ skuul and exam ya na-aga ibido na ngwa mgbe na-adịghị anya si ya kpọkwanụ papa ya si ya chere bikos mama ya agwabeghị mpa ya kwụọrọ ya ụgwọ skuul digelu nọ ebe ọ nọ ataga nwa shawama ọ gara ome na ọda ịma shawama ibu uko gị nọrọ ọdụ eme ya dị redi so o buku ole ga were nụ akwụkwọ ya na-eme asaịmentị n'ihi na o nwere test one man agara bịa very simple looking man agara bịa ya na-ada ada ya na nwa ahụ na ole ebe mmadụ ole mejụ onye ma shawama mmadụ ole ka ọ ga-eme ya asọ mmadụ ise nọkwa na ya agakwa ada ngara ugbu a nwụ na agụrụ na oji nwatakịrị nwaanyị lelite anya elele ya chi cheta nwanne ya nwoke na ọ wụta agụrụ na-eshi ya ọbịa na ana mana ụmụ nwoke anyị edidele agụrụ yes nwoke agụrụ na-agụ ihe kọrọ ya akụkọ ịdịkwa nọmọ jikwa uche gị n'aka mba ị ga-enyegodi eri juo afọ ọwazi wereze tutpik kpara ya sị na ha ị na-ekwuzi ya na-erugharị anya ihe ahịa ị na-agwa ya na-eproses ya dị very easy ya echeta nwanne ya nwoke na ọwụta ahụ n'isha na ya sị the man onye na-eme shawama na kwọ ya nwa ton ya sị wee were nye this man kama ọ gara adam ọ ya ka e were ton ọnụ ntara nye and the young man mega ọfụma ahụ dị ya mma akpa ya na ebe wayere o ji okpo ya ahụ dị ya mma o mega ọfụma a big man looking very simple. One thing led to another ha abụọ connect ya bidowo friends from friends ha lovers ndị hụrụ onwe ha n'anya before ka nwa bịa realize na this young man o nyere ton ya ga-ata shawama na o budu nkụ ahụrụ ya mma na o bụ mbi nke nwoke kwenụ si na this lady jiri ya ịhụnanya jiri ya kindness without knowing who he was nwe ebe ọ mara ya eshinishi lere onwe anya n'ụkwụ ala enwe ihe ga-entice nwe lady show ya that kindness because na ọ nọrọ na nna anyị agụrụ na akụ ya na agụkwa down ya were ton ya ebido emewe ihe mgbe ọ bịara mata na ke nwoke ji mbie ke nwoke akwa ya na ya ga-achọ sefcon dị mma steeti near their school premises chọọ ka ya kwụọ ụgwọ from that very day ya take over zụọ nwatakịrị nwaanyị na mahadum ndị Igbo so onye mechaa ya erie ya zụọ ya na mahadum ka nwaanyị graduate ala ya kpọrọ ya ụlọ ka ọ ga-eji ndị nwee nne na-akọwa shọka na ọ gara ihe ha na mahadum enweanyị ọhụrụ kpelalere ha ọ nwoke na isi ya ka isi gburu ma ntọ chịrịchịrị ntị elu ya gwawa nwa ya nwaanyị na onwe ha anya nwaanyị chọọ isi ya jụrụ njụ na nwoke na ụlọ nna ya na ụna ya na nna ya agbaghị ihu na ha ga-amụ ya ya adị mma ile anya ọ ga na ihe ha na mahadum another world kpụrụ nwoke kelekpa ga ha n'otu kenelo anyways na awụdọ nkiri ka ọ si ya nga na skuul o ji onwe ha onye ọ na-akpọ na naanị ya jos naanị ya ma otu o shiri ga skuul ya sọtụcha onwe ya ọwụ nkiri ka ọ rege mege peti biznes ọ zụcha onwe zụwakwa onwe zụcha kpụrụ ihe n'ụlọ like seriously ilekwa okporo ụlọ ya gwawa papa ya ya biko ọ na-atakwa ya mmanya okpere ọdọwa ya ka ha koziri gawa ebe ha gacha n'ihu nwata nwokorobịa ya kpọlatara ụlọ n'ala ya no respect no consideration no second thought no necessary questions mama ya na-atọwa shoka di ya nakwa na-achị n'ihi na one thing with both ọ nọ na nwoke ọwụ ụmụ nwaanyị mgbe ụfọdụ na like ọwụ ụmụ nwaanyị niile sha ọwụ ụmụ nwaanyị niile when people don't know how heavy you are financially and then they wish to make you feel a type of way. People like this, they smile often because you don't know you don't know the person you're dealing with. Now, one thing with ụfọdụ ụmụ nwoke ji ego ọwụ ndụ ego eji eri nri ya nwana mi na ego nwoke bụ nkọ onye na-enweghị otu o mere enwe ike na-akparị ya na-achị ọchị ga-awụ hụ na mkparị ahụ tọga ya ụtọ ọchị ga-awụ na onye amaghị onye ọ na-ekwu and onweghị o ruru ya and ignorance ụfọdụ na-asị na ọhụghị but ọ dị same ọ sị di ya na-achịrị ma na-asmile gbagha nkịtị n'ihi na ha amaghị ihe mere ya bụ nọ ọkwa according to nwanne ya nwa na di ya jụrụ njọ kama ọ dị slim mana onye dị slim nọ n'etiti ndị
nwere ahụ ya dị ka ọ tagbuola onwe na ahụ na di ya adịghị mkpirisi ọ just dey slim just that ọ dịghị huge ka mpa ya ka ụmụnne ka ivu nọ ha nwa na ọ dịghị huge mana di ya dị slim ya na di ya ọmakọrọ ya na ya abụọ ha afụbarịchara ya ke nwanne ya toro mmadụ matọ enwe mind na-agwa ya si ya na sista na enwedo na onye ka genekwa na onye ebu ha ọrịa ya ba ha so ha respect ya guest ya na onye ya kpụrụ no choice and they should respect her choice ekwucha ya finally ya nara akwụkwọ ya kwụ ụgwọ isi nwunye mgbe nwunye ya chọrọ ime traditional marriage and white wedding and ihe more law traditional normal marriage processes nwunye ya si ya na ya eme ka ọ dị simple ya si no na ụhụ nwunye sọrọ ụhụ nwunye ka ya ga-alụ ka mmiri ọkụ na marriage ya na ya abụọ nọ n'ime na ihe awotu ya chọrọ isi lụọ nwunye a sị mgbe e beziri ibute mmanya ma gịnị nwoke ejuzie nga ọha ha na-atawa mụrụmụrụmụrụmụrụ ka alụ akwara ya lụcha ya nwanne nwa efere na ya chọrọ ịbịa n'ụlọ nwunye ya ajụ na-enwe ebe otu iche iche ya gwa nwunye sọ nwanne ya ka na-ekwekwe na ọ hapụ ya ọbịwa nwanne nwunye ya gara bịa ya ntụrụ kpọọ mme na fon sọrọkwa ka ha misfire ala na this man na ọkwa ọdọ nke akpenye na ọkwa mmanya na abọ ihe ọkwa ego ọsụtawa na ha kwufekwere ekwufe oge nwa ya kpee na fon rịọwe si ya biko na ya gbaghara na mgbe ọ bịara na otu ha shi treat ya na ya like ya dị very very sorry ya gwa oge nwa na ka ahụ na ọ ga-ala the lady ala ya kwadoro ebi ezigbo ego ya ala bịachizie ka abụọ bịachiri before then ya mụọ n'ụmụ nwoke ya ji I think 2 boys mụ ya etolitere ya bịawazie by then the man nwanne ya nwoke na ugbo si na ọ drọpụla ya na ọrụ ya na ọ wụzi biznes emepere nwunye supermarket o sukwara nwunye na ọzọ ebe the family shasọrọ alụ nwunye mega ọfụma but then enwe ihe nwunye na-eme na ihe ọbụla ọ zụrụ ụmụ ya everything batara na that house nwunye na-asị na ọ dị ya nwa ya nwoke si na ọ nidiri igwe nwunye azọrọ ya igwe so ọ gakwala ya ekele dadi ya na ọkwa enyere ego ji zụ igwe ma ọ wụghị ya enwekwaghị time ịbịa were ga ego ya ga-eji meghe gaa ya na-azụ igwe na igwe awụghị na ọ gakwa ga ekele mpe nwa ya ha gbara bịa dayakwara ya na ha kelee ya n'ọhịa ihe nwunye ya na-eme now ka igwe na ugbo ene meziri n'ihu oge onye nwaanyị nọ ntara lagwara nene nụgide bulie ha akpa bịa nwa onye ọ gwara na ọ na-abịa ya akwa aka kpamkpam batazie nọ a few days notice ya ghọta that na ya drọpụla ọrụ ya na ha arụzi ọrụ ya nwunye ya gwawazie ya nwa na ebe nwanne ya nwaanyị abịala na ọkụtụ ụmụaka gawa skuul na ya nwa bịa na enwere ya na shop ka ya hapụ ifili wee chuchu ebe na ọkụtụ nwanne ya nwaanyị agawa IT ya na ya nwa bịa na enwa na bịawa na shop be enye nwekwere na aka na kọstọma na dị too much ọ wụrụ ego ọ natawakwara na ya nwanne ya nwaanyị elekiri ha ya so oke ha ebido ya ejikere pụtara nwunye na shop ude nwanyị na sashọn ebe a na ego ya ọrụ ya wee nata ego na-enye chenji ahịa na-azụ ọwa ihe mepere nwunye onye ka ya na nwunye eshi ahịa nọtere lụwa ndị ya mgbe ihe igwe na ugbo mere ya wụrụ na nwunye ezere zụtara nwa ya igwe nọrọ n'ihu nwanne ya nwaanyị gwawa nwa ya nwoke na okelekwe dadi na ọ dadi zụrụ igwe na ọrụ mgbe nwoke enweghị ahụ fụrụ ọrụ na okelekwe nwa anụ ntara bịa daige ya n'ahụ si ya dadi thank you dadi you're the best kelewe nwa ya ha mechara ihe emecha that day ha ga the next day oge nwaanyị nọ ntara agwawa nwa ya nwoke si na ya ama ihe mọmị ha ji na-atụrụ ya shi na mpa ha enwe ihe ọ na-arụ ọ dị useless na enwe ihe ọ na-eme ọ nọ n'ọhụụ jos na-akwụgharị kọwa nnọọ kọ na ọhịa igwe ahụ na mọmị ya zụrụ ya amaghị ihe mma ha ga-eji atụrụ ha shi ọ zụrụ ha ihe ọsọ na papa ha zụrụ for what reason ụmụazị na ahụ anwụ ha elebe wee ka ya na nwunye elu ha ewere ihe elu kowara mọmị ya na dadi by then oge nwa ya anọghị nwunye ya gwe na ọhụrụ ụbọchị taa sị na ọwụrụ na ya nwa wụ di ya ji hụ polisi mee nwanne ya arrest ya kwara ngwongwo ya pụọrọ ya na taa ka ọ ga-eweki ọ taa ka ya chọrọ ka ha mata na ọ ya na nwoke bi n'ụlọ na ọ dara na ha mmiri na mkparị ahụ na si finish ha filiri na kedu right nwanne ya nwere ịbịa n'ụlọ ịbịa gwa nwa ya onye nyere ka o nyere na mgbe di ya zụga na skuul ọ gwakwara nwa ya nwa ọ na-ebu ụzọ kọrọ nwa ya na ọmakwa na nna ya zụrụ nwa ya na skuul ọ mapụga na ya nkanka igwe ya zụrụ nwatakịrị
ka ọ ga-abịa itwistiri bata n'ụlọ ya bịa ikwu onye mere ka o mere. No, na ya ga-eji polisi emenwu nwanne ya nwaanyị ya ekwe elukwa ala. Nwunye ya si ya nụ nga ya na lekwe ka na paakị ibu ya na ya achọghị ịlụzu nwata nwaanyị rịọ ya ka the fact one ihe Chineke na-emechara na n'ụwa na ọwụ nwata nwaanyị inye ya. Ọ bụrụ na ọsọ polisi ngwanụ ka ya ewere polisi mee nwata nwaanyị arrest ya eru ebe ahụ ka kilia onwe polisi a na-apara ya ya kpọọ nwanne ya nwoke na vileji ka ahụ esi ebe ahụ bịa bel ya na ọwa ebe problem shi oge nwaanyị si na ya ka ya na ya na ọ gaala ya na nwunye ya nwụkwanụ nwa ya nwaanyị na ọ gaala ọ ya ka oge nwaanyị rịawara ọrịa. Ajọs na-ama akụkọ a ka m chetara ndị lereli ọ ya ka oge nwaanyị rịawara ma nwunye ya sị ka ya ga eleta mama ya erute ebe ahụ na oge nwaanyị sị na ọwa onye nyere ego o ji bie ekpere iji kpee ekpere gị ụlọ nwa ya nwaanyị agwa na ọwụ na ya achọghị ihe ya like ihe ahụ ọ na-ekwu na it's not like nwanne ya nwaanyị gara prison ọ jụbedo di ya na ọ gịnị wụ ihe mere na kedu ihe nwanne ya ga-eji bịa n'ụlọ ha bịa kparị di ya bịa kwa di ya useless n'ihu na ntị ụmụ ya na onye wụkwana ya oshibe agabe ole nwa ya etoro eto fụta atụmata bịa n'ụlọ ya na-enye nri ya na-eme ọ nọ n'ụlọ eke ọ bịa haus ya nye shelta ọ nụrụ na ntị ụmụ ya ya mụrụ di na-akpọ di ya useless na-enweghị ọ na anyways ebe na ọ chọghị ịjụ na ọhịa si ka ya nwa ya ebiga kọwara nwanne ya kọchara mama ya ihe niile ya sa nso na onwe mind mme nwa ya mụrụ arrest tokpue na police station maka ya na ya na ọ gaala forever na ya nwụgodo na ya na di ya bịakatakwala na ya bịakwala ya bịakwala ya gwa mme ya nwata nwaanyị agwa mme sị nwunye ya gwa mme na ya bịara ikpe ya ga ụlọ ọgwụ mme sị onye nwe ego o ji kpere chi ikpere ji ga ụlọ ya nwunye ya gwa ya sị na enweghị ego ya na papa ya nyere ya ya ejiri ladi na ọ wụ di ya zonye na mahadum biznes ya na-emetụde na ọ dị emepere na ya agaghị ele anya ugbo gwa ya na ọ wụ ego kọsọ ọkwa ego dị ma mama ya jụ na enwebi ya na agapụreliship ya na ego datman na ya ọ narị ya ga-eyi ekwelukwa nwanne nwunye ya maha na moto lowa few days later nwaanyị nọtara nwụọ ebube mọchụarị then nwanne ya nwaanyị nọtara bịara n'ụlọ ewu isi kotere ebu ihe na ugbo ji bido akpọ nwunye datị ya nwakwala nwa bịa beri ala mama ha datị na mama ha sị na ya nwakwala nwa bịa na ya bịa na ya ga-emebi ihe na nwunye na ọnwa nwa kpa ụkwụ na beri ala mama ya na ha ga-eji ozu mma ha rearrange everywhere nwunye ya gwa ya sị na ya ga-agwakwana ya na ọya nwatori na ya ejikere na beri ala mama ya na ọya na ya abụ na ya ga-abịa dat beri na ọ mara kwadatị na ọwụda woman mụrụ ya ma ọ gịnị ka ya mere kedu ihe ya mere na ọ ya nwa ka ọsụrụ ihe a niile megara na ebe onye ọ na-achị ojii ajige ya nwa ka ọ na-agwa ya ejighị mama ya ụgwọ na ya etoropụtara agba obi ya enweghịchi ya kpọkọ ya metere okwu kpere ga police station enweghịchi ya metere okwu tire famili na ihe ihere ya atụghị ime ọganizi na ya etopụtara nwa agbọghọbịa gaa skuul ya wetara ihe ihere lụọ dị emeri ya rait ya niile lụọ gbaa ya ihu na gịnị ka ọ ga-eji esi ya agaghị abịa beria ya ole so nwere onye ọzọ oji ya na ọ onye ama as long as ọmama ya na ọ rait ya ga nọ present na o chere that day na ọ ya na ya abụ nkwe ngam nna nwoke agbara dị so nwa mba nọ na o so na ihe eji wepụta akụkọ n'ugbo ebe akụkọ shite na ụlọ gwana ya biko ole ya gwala nwunye so ọ laa before the burial kpoo meeting nwunye si enweghị ike ime kpọrọ onye meeting nwa ya toro eto na o ruo that day ụwa nọrọ ihe mere nọ na that day ka ihe niile ga-agbacha na o chere na ọ ya na ya bụ now the funniest part of this thing wụ ma kele ugbo ihe na-eso nwunye etikwelishi 1 naira oji in fact ọlụbeghị di ndị ka ọzọ enwe otu o mere ha like aka eshibeghị ike sị ka ha lie mama ha mpaghakwa n'ọrụ ka na onye mgbe nwunye ya nwụna na ọnụ ya na ntị ya na anya anwụna manụ ya jụọ ya mgbe nwunye ya rụrụ ndị ikwu ya si ya kwụ ebe nwunye ekwu ugbo na-enwunye ya nwụna nwoke arụwoke onye pụrụ apụ nwunye na vibrate na ya gaga diberi now nwunye send ya nnama eji eli mama ha ma ewu ma anụ a na-ebubata na compound ha nwa na-eresive ya akwụnwana nnama egburu nnama ahịhịa kwụnwa ewu wụsawa ewu akpara ase ya kwala ebulata jule bags of rice ihe niile eji eme diberi nwunye na-ego aka single handedly no support from any of them ihe niile bushiri ka akpasị ese ebubatara nwanne ya nakwa agwa ya but na ụkwụ ya akpakwala ya nwakwala nwa bịa na mama ya na o nyere ya rice si eme ka ịshọ na nwanne ya nwaanyị ata akpahụkwụ nke elighi nwanne m nwere n'akụkọ gbapụta ya kpọrọ na comment section ha so na gịnị
onye ekwu asị ọga were sekuriti gị na nwunye m ga-abịara ala ahụ na ụsụ enweghị ọnụ. Kedu ihe ọ ga-eji nabata ihe nwunye m zụrụ ji emebere ala nne sozo ntụrụ ya bịakwala na gịnị ka a na-ekwu na ya were sekuriti were polisi ya were amị. Ụfọdụ si yes ọga nwunye m kwesịrị ịga ga-eme peace with nwanne ya before dabere ka ha hapụ imebi ihe. Onye ọbụla ekwuge n'obi nwanne ya nwoke ebiri na comment section ya na nwunye. Now the update, this is the update. Ihe kpatara m ji bido this live video. The update wụ na nwunye ya after everything ya gụchara the comment ya gwa nwunye si na kwa na ihe ndị mmadụ saga ha na ọ ga-ala nọ. Nwunye si na ọ hụghị ahụ majority of people kwuga ebe ahụ dat na ya alakwala na ya were security laa ije na nwanyị ndị awụ na beri ala mama ya ebe ahụ ọ nọ na ọwụ ya enweghị mpakwukwu na ya nwere ndị famili ha buru ụzọ. Ọwụ na mmadụ nwụọ ọ ga-akpa ike n'ala ma o ruo ebe ahụ o kwesịrị ịhụ ndị ochie buru ụzọ nọrọ anọ ha eme ya ala wee pụta bịa megheri ya pụtawa ya echere na ọmme enweghị ihe ọjọọ ya mere. Mana ọ bụrụ beri ala ọ nọkwa ebe ahụ kwa na nna m ya pụtara eji eli ya ọ nọ ebe ahụ ga na-ewu ya na ya nwa ga-abịa kpoo nwunye toro eto ya disiplin. Polisi akọghị ihe nwa onye rọfọndịrị just ya wegere ochi na polis steshọn ebele eche bakwala ya tụghị ya prison na ka ya ga-abịa kpoo mitin nke ya bụ siti ịbịa jụwez jụọrọ m nwanne m ogere ka m mere ihe ote nwanne nwoke so nwunye ịsha ajụrụ ya na sị ya kele gị kpoo mitin ma ọwụ onye kwana onye ya ṅụfụrụ ara ochi ebe a ga-ebu ebe na that very day na ya ga-eji ya ga-ata ịga na igbe mmanya ahụ ọ marakwa and nwunye ya zụrụ igbe onye ka nwanne ya nwoke sa alala n'obere nwunye ya jụ ya nọrọ ga-eme arrange ndị police officers eji very strong security na ndị amị abụọ 2 soldiers 2 they were armed ha wee ego ole agabide mebiti ọ ga ha kwụ ụgwọ n'ọwụ ihe ha jiri la the burial lorute na the burial ntara na m lekiri ikpe drama ọ ya ka Abraham ọwakela nọ n'ime kai Jizọs mgbe ụfọdụ gbawakwa ụlawakwa gbawakwa olowe ọ sị na edoritere burial ozugbo nwunye ya wụchachiri because nwunye eletere lọtara 2 days before na-ebulata mee 2 days ka ọ lọtara imeke sure na ihe gara n'anya. Nwanne ya nwaanyị nọ ntara ahụ ya kpewazie ya ha bewe tiwe si na mma ha na ọnwụ nkwa because ọ hụrụ ozugbo ha drive in ndị polisi awụpụtụcha ndị sojas abụọ agbapụtacha onye ọbụla ka ọka egbe nọrọ nwa nkọrọ because ya gwara ndị a na ya emekwala mkpọtụ na biko na ozu nwaanyị ka eliga ọkwa ozu onye ọmata na ha mee ya ka ha mara na sekuriti bụ no noise. Ha gbara ndị polisi arịtụcha nọrọ n'akụkụ guzoro je n'akụkụ nwunye awotuo na nwunye na ọ gbara dị mkpa ka papa ya in fact na ihe na-atọ ya ụtọ ebe that woman nọ presence ya dị intimidating na ọwotuo gba ma ozugbo awoturu ya ụmụnne ya ebewe mama normally ụlọta na ị ga-ebe n'akwa nwanne ya nwaanyị nọ ntara shi n'ime mgbụlọ chidara ka elu bịa gụrụ ya na-ebe sọhụgote mma ha shiri hapụ ha na-akwa ya na ọwụ ya nwakwu ya nụrụ ụwa n'akụkụ okwe ya wepụta fon si ka evidio dịrị ihe ka emecha elewe ya wepụta fonu wepụta nnọọ fonu si ka evidio beta ọnwata ọ ga-adị ndị mmadụ na-ele ogo ihe ụlọ ọ ga ya wepụta fonu eti ihe fonu na akpa were aka kọwa na-ele na ihe this lady begara ihe ahụ ebie wutebiga ya oke si na ọbụ na anụ ọjịa na hafụrụ n'okwu hapụ ụmụ tret na lee ihe ya ga-abịa kwụwakwa n'ụgwọ polisi na amị ka ọ ga-awụ ha ka ọ hụrụ daa mmiri mgbe ahụ ọ ma na ha nwunye na nwanne ya and mama ha nwụrụ ọ ga-abịa iwekọm nwanne ya n'ụdị kedu ihe o jiri tret na ọnwa na-akọ ihe niile ọkọga ya ejiri ga kwụwa ụgwọ kwụfushiwa ego na polisi kwụfushiwa ego na mhote dị berial na emere berial otu a ka ọ baga na ada nwanne si na-abịa ele nwunye anya lele ya enwe ihe mara na nwunye toro ya nwunye emechaa gokete so ngakwa ihe mere ya sị na ọ ghara dele na nwanne ya nwaanyị arụkwa ka drama doll ka ọzọ drama queen elekwa na mba niile ya ọwụdịsị nwanne ya ka baga mba na fon a ka ọwụ ọzọ nwunye ya gwa ya sọ maghị onye ya awụ na ọ dị versatile na-apụ na polisi ọhụrụ ọ ma na ya mefem na anwụkpere na police van na ọ ga na steshọn na na-eli mma ya na ọhịa ọ ji daa mmiri ọ hafụkwa ya na ọta ka ọ sụgharịga nwunye na worship ya ebiri mesa siste erikwele nri
mgbe a na-eli mma ha ọ na-ebe na-awụ na-akwa ọnụkwụ nwanne nwaanyị korobịa na-ada nwanne nwaanyị na-ejiwe na-ewelite esi ụzọ mgbe ekwejighị mma ha aja niile n'otu a ka esi lie dia mother eme everything aga n'anya ihe niile aga smoothly successfully quietly peacefully elie mma ka elichara mma ha na-ele n'anya ma ọ ga-akpọ mitin enwe ya kpọrọ mitin ụmụnne niile mitin akpọziri wo ka ndịrị n'otu mpa ha ụzọ onye kpọrọ dị mitin na ala anya na mma ha agụ nwaanyị ya na ọnwụọna na ya achọghị na ha ekenwekwe ike iji ha adịghị na ya wụzighị ụmụaka na ha sịkwana ya dụwa mma ha ya dụwa mma ha mana ọnụ ya na ha mana ya wụghị onye ọka na ọ nwunye ewu ọnụ ike asaa na-eme eme ya ngapụta obere na ajụ oyi na mgbe ụfọdụ ya na-eji ya na mama ha na ọ nwụkwala na ha dịrị n'otu onye mere ka ibe onye o mere ka ibe gbaghara gbawa ya sọ ọgọ n'ole anya ngalugbeene na ọ ya wụ ọkụ hụghị ya hụchighị ike ya ma ebe o si ewela gị iwe mana ya emetụrụ ya emete na ọ gbaghara na nghọta esi mee everything mee udo mee udo nwanne nwaanyị sị na ya ga-abịa na ya bịa nọtọ n'ọnụ ihu ya emisigecha ya meke ya ekwere nwunye ya wụ onye si ya na ya chere na mgbe ọ ga-abịa na ya ga-eme ka ọ mara na ọ weta eji mee dibere ha elowe kemgbe ha ekwerela oke aka kọlọ ha na-abịa na-akpọ ha na-ele otu unu mere ha nwa na-akpọkwa na agwa m na mmadụ abụọ nwere otu ha esi aghacha ọnụ na m agaghị all thanks to gịnị your audience n'ihi na mgbe some of them suggest ga were polisi ahụ gawa were polisi ga gawa ya hụ ga ma ndị obodo ya wụ ọgọ ya eji polisi bịa enwere nwa ọ ga-asịkwa ya bịa lecha ha anya na somebody decide iji polisi aga as long as enwe ndị polisi harass ga na enwe onye gasị ya mmemme emega na ya need security ile anya na ya wee perfect idea even ndị nwunye ya banye na polisi ya just were ya kwụrụ ụgwọ ahụ nwunye ekwe nwunye sị ka ha rute di ya ojii ike nwa bụ obi na ya nwaji polisi mee ihe niile sonwe dị moto emewe everything ha lawa ihe ji dị otu ọ dị today na m kelere ya ụmụnne na-emene dị burial na-ekwekwana ihe emetere na-ekwekwana ihe mere na-enwe onye na ibe dọrọ aka nọ na-enwe onye mere pịam n'ifu na nwanne ha ka ọzọ buge ihe ụmụ ihe ndị eji esi nri na-aga paakị edozi ya n'ọkele ugboelu ya na nwunye ya ghara ọnụ gara aga bupụta ya banwara ya n'ọhịa nnọọ mma ha na nwanne ha nwaanyị spendịrị ego ka emeberi ala na ya achọkwa nọnsensị nwanne ya gara bịa sọ gịnị ọsọ ole wedere ebe o bururu mama gị mana paakị ya o ji ya amaghị ebe o bu ya gaga ka jiri ya ihe holu ihe eji emeberi ala mme o wetaghị ndị ka wetara ọ na-achọ idezu ihe kedu ihe o meriri ihe onye ọzọ ga-eme ka o mege nwunye ya gwawa sị gwawa ya sị na ọ hapụga ihe ndị a na-emecha nwe ka emefuru ha eke na ọgodo na ọ ga-ezu ya zụtakwu kama ya gwa di ya na ya na di ya ma ihe a ga-eme everything na-aga na ha enye nwunye nsọpụrụ ruru ya na ọ bụghị ihe ntakịrị obiọma kpacha ya ụmụnne m ọ ya wụ dị update n'ihi na ọ na-adị mma ịgba ọsọ kọsara mmadụ ihe ya gwanụ mgbalelele nye nwe uche ya imecha gị bịa gwa ya na uche ya hụrụ imere ọ na-emeghị ya mana lekwa ihe mechara nụ mee ọ dị mkpa ọ feedback ọ dị very very important to this program ọwụ mgbe niile na-apụtasị ekwara m nnụ na m ga na-ewepụta update ole sọwụ update ndị ka kwechiri gwe nga mana ọ wụrụ update ọ endịrị n'ụdị dị mma ụtọ ọbụla ochi end update ga na-apụta enwere lot of updates mana ọ ga-awụ one at a time nwere take ya yotago serially yes ụmụnne m ọhịa mere m sị bịa kelekwa n'unu so unu nọ na-agbalịala unu ndị mere ya like this ndị wepụtara idea Chineke nna ga-eduwe unu ihe ọbụla wụ mkpagbu agaghị abịakwute unu ihe unu na-amaghị ichie na ọ dị ya agaghị abịakwute unu mgbe ọbụla ọ na-ada n'akụkụ unu eze ndezi ga-erọpụtara unu onye ga-asị mee ya otu a mee ya otu a the best advice the best solution will always come true ka abịakwute mgbe unu na-ediri ya because once in everybody's lifetime sometimes we are faced with confusion ignorance on how to handle a particular situation but once a voice says do it this way sometimes it feels like that voice has unlocked a boxed up or a locked up idea somewhere in your head. Yes, ihe onye a kwuru. Then enweghị ị ga-eji mejie gị mejie mana ọ keela no key points where to face, how to channel that problem, and then you be the one to organize it, make it come up fine. Ụmụnne m, ọ ihe ọsọ m bịa bịa gbotọwara ọnụ.
obiọma dị m. Yes, obiọma dị m nke ukwuu. Ekwere m unu nkwa na otu ọ ga na-adị. Ngwana ka m hapụ igbu oge ọnụ ha na-akọla 40 minutes so that onye bịa ya dịrị ya nkenke. Yes, so ụmụnne m, onye nwachukwu abịa to the world, that's my ancestral origin. We are the arrows but migrated to Anambra as my parents told us. Honestly, I used to be fearlessly expressive, but Canada taught me diplomacy. Wow, chai. Oh, God. Oh, oh nwanne m, ọ ga-adịrị gị na mma. Thank you there. Beautiful advice, our love mommy triplets. Thank you. I tapped to this triplet as 2027 gift. Oh, yes, so ka m metụrụ aka n'afọ m, ọ ga-adịrị gị dịka isi chee ya. Ka ọchịchọ unu niile, otu ihu anyị dị n'iche n'iche ka ọchịchọ anyị dị n'iche n'iche. Ịnụ ngalugbo ine, naanị gị ma ihe ị na-achọ. But Bible says, I will meet you at the point of your need, and I will give you according to your heart desire. Ọ nkwa Chineke kwere, ọ naghị ala azụ n'ime ya. Dịka m metụrụ aka n'afọ m, Chineke nyere m ya ga-enye ya unu. Yes, eze ndị eze ga-enye m ihe ahụ nke ị na-achọ. Ọwụ nwa, ọ dị, ọ nwunye, ọwa ego, ọwa ahụ isi ike. These 5 things. Ihe ọ bụla ị na-achọ, ọwụ nwa, ọwụ di, ọwụ nwunye, ọwa ego, ọwa ahụ isi ike, Chineke ga-emezuru ya. Ọ ga-emezuru ya. Ọ ga-emezuru ya. Ọ ga-enye gị dịka ọchịchọ obi gị siri dịrị. Yes, because when you receive that which you have longed for, which you prayed for, you embrace it, you nurture it with so much love, because that's exactly your desire. Chineke aga cut your desire short. Ọ ga-enye gị exactly otu ahụ isi rịọ ya. Ihe ahụ ọchịchọ obi gị, ihe anyị ga-ahụ ya baa anya. He guide jealously with love. Ọ ihe Chineke ga-enye m. Ọ nwunye ka ị na-achọ, Chineke ga-enye m onye ga-ele anya ya eju n'afọ, onye ihe gị na-amasị. Yes, sometimes we say we want a woman like this. Anyị chọrọ nwaanyị rotu, or anyị chọrọ nwoke rotu. Mana mgbe ụfọdụ nwoke ahụ anyị chọrọ, ọ dị ka onye na-enwecha height, pụta ya si ya chọrọ somebody dị tall, somebody dị chubby, somebody. Mana onye ahụ dị tall chọrọ onye nwekwara height ibe ya. Mana onye ahụ dị tall chọrọ onye dị slim, onye nwere ahụ. Ụfọdụ ụmụ nwoke na-achọ nwaanyị gbara, ụfọdụ na-achọkwana nke dị nwa moderate. Chineke kere different sizes, so ịba gị were onye ụwa makọrọ gị na ya, ka onye na-achọchọ gị. Yes, mana ọwụghị onye ogologo niile na-achọ onye ogologo ibe. E nwere onye ogologo chọgakwa ndị dị nwa average. Ka ndị ahụ chọrọ gị, ka Chineke na-zite n'ụzọ gị, ka unu hụ onwe unu enwe spark of connection. Yes, very very important. Ka ọ hapụ iwu na ọ ofu onye chọga something. Achọrọ m onye dị ogologo, ya wụrụ nwoke. Ịchọga nwaanyị mara mma ka e jụrụ nja na ebere gị ego, Chineke ga-enye gị nwaanyị mara mma ga-erubere gị isi, ga-ahụkwa gị n'anya. Ihe ị nwere zuru. Yes, a na-ekpe ekpere. Ọ dị very very important to cover that area. Chineke nye m onye chọrọ m n'ụdị m siri chọọ ya. Chineke ga-enye unu onye chọrọ unu n'ụdị unu siri chọọ ya. Because mgbe ị chọtara onye ị chọrọ, onye ihe ị chọrọ, mana onye ahụ ị chọrọ iwu ha onye ọ chọrọ, mana iji ego naanị gị ma something na-eme, ya wụrụ ofu ihe ka onye a ji na-erute m nso. Ọ ga-adị one sided. The load ga-awụ on one person. Onye ahụ chọrọ that relationship, onye ahụ chọrọ that marriage, ọ wụrụ gị ga-ejide. No, it's meant for two. It's a journey for two. It has to be for two. Two equals ejikọ aka ọnụ. Ịhụnanya, understanding, forgiveness, love, perseverance adịrị a na-epush je. Mana ọ dị one sided, ihe niile onye mere na-agbakọje. Ihe o mere mgbe like mgbe na na-ele anya n'ihu, mgbe niile na 1/4, mgbe niile ya gịnị, maybe the two hearts asynchronize ga. But by the special grace of God, Chineke ga-enye gị onye ị chọrọ, onye ahụ wụrụkwa onye chọrọ gị. Yes, ọ ga-balance the equation. Ọchịchọ onye dị ya n'obi, eze gị Chineke ga-enye unu dịka ọchịchọ obi unu siri dịrị. Ise. Yes, amen, amen. Good and understanding partner. Yes, good and understanding partner. Understanding very important.
Yes, understanding, very, very important. Like, oh God. Oh.